Igbo unu bunata akụnụba unu. Igbo bunata na akụnụba unu. Ife oye munu gboro ole unu amata ife. Oye munu gboro ole unu amụrụ akọ ihe asaa n'anya. Ọkwa na Saturday ga-aga ngara ịtụ okwe ndọrọndọrọ ọchịchị. N'ofe mmanụ ekwero ndị Igbo n'ebe ahụ ka ha mee ntuli aka. Ụfọdụ sị na aga kwakpu ha na lagoon, ụfọdụ asị nka. Ndị ugwu na-achị unu, ndị ofe mmanụ na-achị unu. Mana ebe ikuru na-arụsị ife niile unu na-arụ ọbụchakwa ebe ndị ahụ. Ama m na asị na ebe onye bikọ na-awachi. Mana unu na-emekwa na unu na-eji akọ were na-akọ bụ ije. Were akọ na-eme ife. Unu na-arụkwa n'ife ndị unu na-arụ ebe ndị ọzọ unu na-echetakwa n'obodo unu. Na-ebulata n'aka unu ụlọ. Ma nke bụ eziokwu, igwe unu nke bụ eziokwu, akụ mmadụ kpasị desa na be onye ọzọ bụ akụ nkịtị. Ọ dịka akụ mmụọ. Ịpụ ị na-akpa akụ, ị na-edesi ebe ahụ. Ọ daghara ụlọ. Ọ dịrọ ọnụ mmanụ. Amara m ife unu ji eme ya. Ife mere unu mbụ, mekwa unu ọzọ, mekwasịkwa unu. Eziokwu na onwe ihe otu unu chọrọ na-agba mbọ n'ala Igbo na-aga ozi ọfụma. Mana unu mezie ọfụma, ọ gazie ọfụma. Bunatawa na aka unu nọ. Amakwa m na enwe ndị na-atụ ụjọ ka hapụ ịkọ ha nsị, ya na-atụ ụjọ ka hapụ ịtọrọ ha. Ama unu ndo. Ndị nọkwara n'ime obodo unu mekwara na anyị ebere, mere n'onwe unu ebere. Ọbụ unu buru iro na-ekwuru mgbansị, na-achụ ndị nweta ego, mee ha fama dezi n'obodo bịarụ ife ha kwesịrị. Onye kunu mere maka na ha na-atụ ụjọ kunu hapụ ịkọ ha nsị, kunu hapụ ime ha ụkwụ abashi, kunu hapụ ime ha ọnụ ata atụ, unu hapụ ịwụ ha chen, unu hapụ ịkụ ha belt. Adife ndị a dịchakwa ụdarakwa n'ọnụ dịcha chip. Unu akọ ndị mmadụ ọgwụ aghara. Unu kwụsịnị ya. Unu gawa ogbe egburu amosu. Hapụrụ ụmụaka ka ha mepere anyị obodo. Bikonu na Igbo, bikonu. Bula na aka unu ụlọ. Mepee n'obodo unu, mepee na ya.